Ndewo, ebe ị ka nọ bụ na Onye Igbo 247. Tata anyị chọrọ ịtụle ihe banyere mgbochi ume. Anyị ga-amalite site n'ilere anya nke ọma na n'eserese mgbochi ume Igbo. Ị bịa lee anya ịhụ na e nwere ụda ọbụla nwere ebe mkpọpụta nwekwa ụdị mkpọpụta ya. Ebe mkpọpụta gụnyere ka egbugbere ọnụ abụọ, ka egbugbere ọnụ na eze ala, ke anyụrụ, ke azụ anyụrụ, ke akpụ ike, ke akpụ nrụ, ke egbugbere ọnụ na ọdụ akpụ, nakwa ke eko. Ị bịa lee anya n'ụdị mkpọpụta, e nwere ụdị ike ndapụta, nwee ụdị ike ndakpu, nwee ụda imi, nwee ụda chị, nwee ụda shị, nwee ụda rị, nwee ụda lị, nwekwa ụda ị. Ị bịa lee anya ihe dịka pụ na bụ, ndị nke ahụ edere n'ime Igbo ọbụla ị ga-ahụ ndị nwere ndị nwere abụọ nwee ndị dị naanị otu. Nke ọbụla edere dị n'aka ekpe dịka ọ dị na b na p, nke ọbụla dị n'aka ekpe bụ gịnị? Bụ nke na-enweghị ụda. Nke ọbụla dị n'aka ekpe dịka pụ anyị na-ekiri ugbu a, o nweghị ụda, mana bụ nwere ụda. Ihe anyị na-ekwu bụ na ị bịa jide aka na-eko akpịrị, ị hụ na mgbe ị na-akpọpụta bụ pụ o nweghị ụda mana bụ nwere ụda. N'otu aka ahụ, t enweghị ụda mana d nwere ụda. N'otu aka ahụ kwa, k enweghị ụda mana g nwere ụda. Mana ihe ndị a niile ndị niile a nọ nọ na nọ n'oge a, ha niile bụcha gịnị? Ụda ike ndapụta. Ya mere, pụ na bụ bụ ụda ike ndapụta ka egbugbere ọnụ abụọ. T na d bụ ụda ike mkpọpụta ka anyụrụ. K na g bụ ụda ike mkpọpụta ke akpụ nrụ. Kw na gw bụ ụda ike mkpọpụta ka egbugbere ọnụ na ọdụ akpụ. Ọzọ na-eso ya bụ kp na gbụ. Kp na gbụ bụ ụda ike ndakpu ka egbugbere ọnụ abụọ. Ọzọ na-eso ya bụ m. M m bụ ụda imi. Ụda imi niile nwere ụda. M bụ ụda imi ka egbugbere ọnụ abụọ. N bụ ụda imi ka anyụrụ. Ny bụ ụda imi ke akpụ ime. Ṅ bụ ụda imi ke akpụ nrọ. Ebe nw bụ ụda imi ka egbugbere ọnụ na ọdụ akpụ. Ndị ọzọ na-eso ya bụ ụda chị. Ch ch bụ ụdị bụ ụda chi ke azụ anyụrụ ya na ji. Ji bụkwa ụda chi ke azụ anyụrụ. Mana ebe chi na-enweghị ụda, ji nwere ụda. Ọzọ na-eso ya bụ ụda shị. F na v bụ ụda shị ke egbugbere ọnụ na eze ala. S na z bụ ụda shị bụ ụda shị ke anyụrụ. Ebe sh bụ ụda shi ke azụ anyụrụ. Asụsụ Igbo enweghị zh mana ọ dị na Bekee dịkwa n'ụfọdụ olu ndị Igbo dịka olu ndị Ezza a na-ekwu eji. Ọ bụrụ na zh dị na Igbo izugbe, ọ kara ịdịkwa ebe a. Ọ ya na sh kara abụ ke azụ anyụrụ. Mana ka ọ dị, ọ bụ naanị sh ka anyị nwere. Sh ha na onwe ya enweghịkwanụ ụda. Ọzọ na-eso ya bụ ụda r. R bụ ụda r ke ke anyụrụ. Ebe gh bụ gh bụ ụda ụda gh bụ ụda r ke akpụ nrụ. Ọzọ na-eso ya bụ h h h h bụ ụda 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 r ke eko. H na Gh bụ ụda sh keeko. Ọzọ na-eso ya bụ l. L bụ ụda l nke anyụrụ, ebe y na w bụ ụda y, mana y bụ nke akpụ ime, ebe w bụ nke egbugbere ọnụ na ọdụ akpụ. Ọ dị mkpa na anyị matara na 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 gh na gh bụ ụda sh. Anyị gaa n'ihu.